Mamman, yeah. Arochukwu, mamman, yeah. Ndo mere nke woka, mamman, yeah. Inyom ori. Achọwandi dị mma, anyị nwere ya le. Achọwandi dị mma, anyị nwere ya na malaba. Dị mma, anyị nwere ya le. Achọwandi dị mma, ụmụala nwere ya na malaba. Dị mma, anyị nwere ya le. Achọwandi dị mma, anyị nwere ya na malaba. Dị mma, anyị nwere ya le. Achọwandi dị mma. Anyị nwere ya na malaba. Arochukwu. Achọwandi dị mma, anyị nwere ya le. Achọwandi dị mma, anyị nwere ya na malaba. Dị mma, anyị nwere ya le. Achọwandi dị mma, ụmụala nwere ya na malaba. Dị mma, anyị nwere ya le. Achọwandi dị mma, anyị nwere ya na malaba. Dị mma, anyị nwere ya le. Achọwandi dị mma, anyị nwere ya na malaba. From Aba branch. Arochukwu. Achọwandi dị mma, anyị nwere ya le. Achọwandi dị mma, anyị nwere ya na malaba. Dị mma, anyị nwere ya le. Achọwandi dị mma, ụmụala nwere ya na malaba. Dị mma, anyị nwere ya le. Achọwandi dị mma, anyị nwere ya na malaba. Dị mma, anyị nwere ya le. Achọwandi dị mma, anyị nwere ya na malaba. Arochukwu. Nnukwu nwanyị
Aba branch. Amamihe bụ nke nna ya ọ tara nwata chicha ifuru mma
welcome song by Omaya Brand. Mana amara Chineke duru Iyom Aro anyị gafecha ihe ikpofu mmiri ahụ anyị eje chute mmiri lọta ime avụ aga Iyom Aro sa na-eme mgbe ọhụ emechakwa anyị ma jụwa dị mara ma ha bisikwere ike na di na-ele n'anya anyị ga-enye ha recorders and timekeepers. They have only 5 minutes maka mgbe ọhụ ihe dị egwu na-adị n'ụzọ mmiri ọ bụ nwata adaka anọ onye ọkpụ ụbụbọ ebi ya jee kute mmiri ya je kpara ụbụbọ na-agawa dịkwa ime avụ ma ndị ọba adaka anụ onye je ngwa ngwa ọlọ ngwa ngwa ọ bụ ihe eji ama ezigbo anyị ọ pụọ ọnụ Igbo dị mma ọ pụọ ọnụ arụ oke Igbo ogo okorode anyị iburu udu gị ọ bụrụ na ị chọọ ibu ajụ buru ya ime ebu ya na ngụ iburu ya ọ bụrụ na ọ dịghị mfe iburukwa n'isi ma buru na ngụ ọ bụrụ na ọ dị mfe idechute mmiri n'iyi Ivra ijide n'iyi Ivra ịgbara ọsọ titie ya 5 minutes anyị ele afọ eziogwe ihe o ji biri mgbanụ o nwere onye ga-ebupụrụ anyị opi ọnụ were na-ajụ onye ọbụla were ajụ ya onye ọbụla buru ebe ya eburu obe onye ụmụ nwaanyị ọma ngwa se na-abọ ihe anyị nọ na 21st century anyị anapụla ụlọ obodo ya n'akụkụ oche n'ala ka ọ ghara ịda iburu udu gị chee ihe n'akụkụ gị ọ bụrụ na ahụla onye ahapụkwara trak ya gba trak ọzọ na-ele n'udu mmiri ọ nọ ebe branches ngwa branch gị ogene ụmụahịa branch nọ n'isi mana aba branch nọ n'etiti ngwa anyị ma avụ 5 minutes max. Orurana 5 minutes. Who is my timekeeper? Timekeeper. Gado timekeeper. Beautiful. 1. So, because DJ, where Imano wine na goes in on a good so very. I want to let someone give Yago, what did on your son? Hello.
I am the winner.